My people, hey, you don't happen again. No, they say wahala be like bicycle, not be small something. I know say most of una know this man, so one they see for my screen here. My people, not be small something. The man when challenge Odumeje that year when he come to say me Odumeje come out, made the raise the dead body. Not be small something now he don't come out. Oh, he don't call Onyeze come out, my people. Not be small thing. He said the kind gbola where Onyeze get, not be original gbola. Say na rubber gbola na Onyeze Jesus get. Say na ammo rubber. Say not be original ammo na Onyeze get. Say Onyeze get nyash, he get, you know, he get big belly, tummy. Say everything. Say he cover the ammo. Say the ammo supposed to small. Say that one so when Onyeze carry that ammo. Say na ammo rubber. Say na plastic. Say that they do for their fabrica. My people not be small something. As I cross this one, I was choctolized. No be small thing. Oh, you not come be say I too talk for inside this video. Make una regardez. I dey here with una. So wipe away corruption in Biafra land. Onyeze Jesus amu ahi tiri na amuga ha amuga we here. Okwana na DHL ka na alo. Sometimes I evutela I carton here. If no plastic amu we here. Onyeze Jesus amuga ebu na ga amuga ha. Ekwuru m ye na onye owo na buru ike, onye owo na nwere ike nwa afọ na enwe mkpirisi amụ. Neruo na ibe ahụ Onyeze Jesus kwari n'ibe ma ya ka ọwụ ha amụ ibe ahụ ibe o mere nti. And o jidesiri ibe ahụ aka ike all this while ọ na-agba ọzọ ka ibe ahụ hapụ ịdapụ. Maka amụkwala ekwe enweghị ike ịdapụ, adakwana ha ejide amụkwala ekwe ka amụkwala ekwe ekwego. Jenu jụọ nwunye m amụmụkwe ekwe ana m ejide ya aka. Amụkwala ekwe na-acha ka igwe ahụ pụtara n'ọkụ, ọ na-acha gegegegege. Ọ na-acha ka Cyrus star, the stars of the Cyrus. More one of the star from the north. Nke a Maazị Nnamdi Kanu kwuru, the star from the north. Mụ nwa na-ekwu nke ma amụkwala ekwe na-adị ka Cyrus star. Ọ na-ekwe ekwe anaghị ejide ya aka. So Onyeze Jesus chọrọ ka okwu ogosi anyị na amụ ya buru ibu. O je gote plastik amụ buru ibu kwe na amụ ya. Ọ nazi egosi ya ụwa niile ka abụ na ibe ahụ amụ Onyeze Jesus. Ife ahụ awụ ha amụ Onyeze Jesus. Ibe ahụ plastik amụ emere ya ngote. A na-ele plastik amụ ekwe ya akwa ejide ya aka ka ọ hapụ ịda. If I have Onyeze Jesus, to God who made me and you. Onyeze Jesus choose what date, time and the venue. Can prove Olondo one if I have Hamuge. If I want Moemelanque. To God who made me and you. I'm a no mechanic can jaho. Can we kill any dozy brain and debo? Ne say the brain and debo. When you knock at to Jewetero no magic mo, Wetero no Tihovelania for Hoso Meono. If I have Onyeze Jesus. If I have Onyeze Jesus, if I want material, you say so. And the Oma will not video that then. Oma no acting culturally act, or will not video. You don't have one that and I got just video Yano Munye me here, how my if I have do say so. Be a pen up and also one or go on. Huh? Dodge, you know, fatal is Dodge, yeah. So one or that a penopino, or once also go one yan na Nibo. Ijele Onyeze Jesus featuring Webel Amwa, or featuring because all on Amuya Hakaiba Hotel in Ampalo, Quagyanuku, to God, a Bajisi Uku, Kamu Bahubai. Onwele Bahubai, Onye Kuro, Biala Lacha, you've been with the hoto. Onyeze Jesus will amwa kwere akwela agụ open ha to God mpalagani ne jabwa jisi. Onye owu na nwela afọ nwe ike nwe obele amụ ka o nwere. Andi onwe obele amụ Onyeze Jesus a fitere gị nwa onwe obele penopeno. Ọ chọrọ ịgwa anyị no kandụl ibe ahụ ogotere egote. Ibe ahụ ogotere egote ọkwere dị ya ka o ji laga ọgbajisibeghị gị ukwu. Awụkwado me professional professor. International professor.
ebe anyị nọ na Germany ọ bụrụ na mmiri ga-ezo echi mba na kọmputa ma agwa nga na echi na mmiri ga-ezo ọ bụrụ na snow ga-ada echi anyị ma ọ bụrụ na snow ga-ada in 1 week to come anyị ma so onye eze Jizọs amụ aha ekwe ebe awawụ ha amụgo ọsịsọ iji ya aka ka ọ hapụ ịda onye aka o si jide amụ aha aka ka ọ hapụ ịda onye eze Jizọs ji amụ aha aka ọsịsọ o ji amụ aha aka hapụ amụ aha aka gaa mekwa part 2 onye eze Jizọs gaa mee part 2 hapụ amụ aha aka ka ọ na-akụ ka Cyrus Star onye eze Jizọs akwari amụgo ahụ ha amụwa ibe ahụ ọsịsọ amụgo ụwa mkpirisi amụ ịmụ ekwuru m na onye ndị niile buru ibu nwere mkpirisi amụ onye eze Jizọs were ga ati adọtị Nollywood onye eze Jizọs nweta ga-emerụ nga ezigbote ahụ ọsịsọ ị na-adụ ahụ ka pọmpụmarị ị na-adụ ike ka bolari kwọta ịdụ afọ ka pọmpụmarị iduzie amụgo ka bagarodu ọmụnwa traditional nwoke dada nwurude nke kendọm ike go ha ka bolari kwọta afọ go ha ka pọmpụmarị apọmpụrụ ya pọmpụ ịghọtago amụgo hazie ka bagarodu Nnamdi Kanu nyere anyị power so anyị na anyị fight ya corruption ebe ọwụ na anyị fụrụ that corruption nọ ya nwawo ihe ga-eme anyị ka anyị survive adị ana m eme ya ọsịsọ na share this video ka o jekwuru onye eze Jizọs ego ahụ ị na-achịgharị edike achọpụtago m ala ha ji na-ebolo ya unu ego a ka unu were eme magic unu mechie unu achịkwa ala ha ji to God who made me and you unu jee ebe a na-arụ unu ọhụụ esi na ọnwa bụ ego nwa email ife ọma nwa email ife ọgọ na-arụ unu aha onye eze disi Nollywood actor ọ gaghị emekwa na anyị ọsịsọ kpọtara anyị nwa ahụ email ife ọma ka anyị mara ife ọ na-eme were akpata ego ọsịsọ anọ na-eje ebe a na-arụ unu ọ nọ ọnọdụ ka nwa nwa kịta eje m na-eje 18 years in Germany nothing to show ị na-awọchi m ọfọla Emmanuel nwanne iwe ofe ọra a na-ara gara ofe ọla Emmanuel ọmụnwa TV ndị isi ọbịa nọ na Germany onweghị ibe m mere achieve mana ụnụ na-awọchi na TV ụnụ ọsịsọ ọmụnwa ụdị TV chaka TV ndị Igbo na Germany TV nọ na DHL onweghị ibe m mere achieve mana ụnụ na-awọchi m ofu onye kwatara odu ha eje na my people sure na don't watch the video no be small something oh my people as I cross this one I was shocked or lies the thing choke me no be small thing he said the amwe say na amuroba say me Onyeze may come out say all this house when Onyeze the video they talk say na in children build down say they go change the money for aboki hand they come they talk say they build ike say they not build ike say nothing they happen in a international babalawo